anyị abịakwa n'ọzọ. Aha m bụ Precious Okochukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge ndị ama ama n'oge Igbo Amaka ka anyị nọ tata. Anyị eburu na wachie ka o si adị n'izu ụka nka. Enwere m agadaga nwoke ofu nwa ndị Igbo ji eje mba. Nwoke ka nwaanyị ma mma n'ebe eje ghọrọ. A na-abụkwa nnekati amazi ma nwaanyị ma nwoke, mana otu o si na dị anyị ga-eje ka anyị kelee ya bụ nwa amadi bịara ka anyị na-akparịta nkata dịka otu Igbo ga-esi wee dị mma, otu Igbo ga-esi wee gaa n'iru. Ụmụafọ Igbo niile nọ na mba ụwa niile ebe dị iche iche, Chukwu ga-agọziri m gị nke ọ bụla ị na-emebi ihe ọma, ọ ga-adịrị gị na mma. Igbo Amaka, ndị eji eje mba. Aha m Mimi Ochekwe, biko nụ n'ikiri nụ ndị ama ama nke Okochukwu Okafọ na-ewetara unu Igbo Amaka TV. Daalụnụ ndị Igbo kwenu. Igbo Amaka, ndị eji eje mba. Ka anyị na nwanne anyị nwoke kparịta nkata ka o kelee ndị Igbo na-ekiri anyị. Nnọọ. Anyị si gị nnọọ, kelee ndị Igbo na-ekiri anyị. Igbo mma mmanụ ekene m unu. Aha m bụ ARINZE Okonkwo. Daalụ. Anyị chọrọ ịjụ gị kedu ihe ejiri mara gị, aka ọrụ ihe na-arụ. Ihe eji makwanụ na-erika, aka ọlụ na-erika. Ama m nke m ga-ego rapụ nka. Ihe na-eme erika, abụ m ana m agụ egwu. Ana m agụ egwu n'ụlọ Chineke, n'ụlọ ụka. And ana m eme ihe ndị oyibo na-akpọ modeling. Ana m emekwa nke ahụ, ama m ihe a ga-asụkwana ya n'Igbo ma ya ka o ji dị etu ahụ. Then ana m emekwa ana m azụ afịa, ana m azụ afịa, then na-emekwa ihe onyonyo. Ya bụ ihe ejije. Ya ihe onyonyo. So ihe ụzọ ihe na-eme erika, but ngụwa ha ebe a chi ga-eji chi ga-abụ, mana o nwere nke eji makali m, nke onyonyo ka eji makali m. Abịa na ihe onyonyo, kedu mgbe iji bido imebe ihe ejije? Maka ihe onyonyo bụ nke ndị Igbo kpọrọ TV, ejije bụ nke unu kpọrọ fim. Kedu mgbe ibido mebe ihe ejije? Ihe ejije ma etegokwa n'aka. Mma nchetachakwanụ, but asị m kwube m ga-asị kene n'arọ 1995 ka m batara. Nwanne m nwaanyị Doliu na Chukwu bụ ihe kpọbatara m. So n'arọ 1995 ka m melụ nke a na-akpọ Glamour Girls Part 2. Mesịa ya wee mekwa nke a kpọrọ Isabella. So mgbe ahụ wee banyezie n'ụlọ akwụkwọ higher institution ka a na-nke ndị oyibo na-akpọ university. Ya mahadum. Mahadum, ezigbo nwa Igbo ka ebu. Ka m banyeziri na mahadum wee pụta, ejere m na Obafemi Awolowo University Ife wee gụọ economics ebe ahụ, wee pụtazie wee banyezie n'ime ihe ejije banye ofuma, banyezie ya wee na-emezi ihe ndị ọzọ. Ọ bụrụ ihe anyị na-eme ka ego na mahadum, maka ma na enwe ndị na-agụ ya agụ. Ya bụ na ihe na-ekwu bụ na ihe ejije na-eme bụ ọnatarachi akara aka gị. Ọ bụrụ na egụrụ ya na mahadum maọbụ na egụrụ ya agụ maọbụ na o nwere ebe ị gara agụ mụọ ka esi eme ya, ihe na-eme bụ akara aka gị ọnatarachi. Exactly, ọnatarachi na kasị m kwuo. Ọnatarachi ka m na-eme. ARINZE Okonkwo ọ bụ onye ebe na mpaghara ala Igbo?
abụ m onye Amichi na Nnewi local government. Abụ m onye Amichi. Nnewi ahụ na Anambra steeti. Abụ m onye Anambra. Ihe ọzọ dị ka ibe ya bụ abịa n'ihe ejije nke ị na-eme, kedu nke ị mere nke enwe amam ka m ga-esi tinye ya, enwere ihe ọ ga-abụ ejije mmadụ mechara metụtara ya nri nne, maka ejije ahụ na-emebe akụkọ mmadụ kọrọ akọ dee ya ede n'akwụkwọ nye unu, kedu nke kacha metụta gị rinne? Asị m kwuwekwa ha ncha na-emetụtacha, mana ihe m ga-eji wee kweta ahụ bụ na ọ dịrọkwa n'etu a ije asị ka ihe mee maka mmadụ. Abụrọ m onye na-ahị ara, bụta ayịgo m ara n'ihe ejije ayịgo m ara, so m ga-asịkwanụ na ha ncha niile. Kedu aha ejije ahụ? Cheterazikwa m ahịa otegokwanụ mmeli ya, mana ndị m ga-echetachanwu explosion, revelation, rebound, nke ọfụ a mmepụkwala ọfụ a hapụtalụ 2 weeks ago, the place mụ na Desmond Elliot uche ya bụ izu ka na-abụọ gara aga. Hapụtala ọfụ ya nwa bụ my nke nọ n'afịa ugbu a. Ha ncha niile. Kedu ife imela ya nke a pụtara ọfụ? Eso m na ndị. Onye ka ị bụ? Kedu ife akụkọ ihe ahụ bụ? Eso m na ndị akụkọ ya bụ kede ndị ịmago onye ọbụla chọrọ ije eluigwe mana onwere onye chọrọ ịnwụ anwụ. Asịsị ego nwụọ esi na ịmanwụ. So the akụkọ bụ kelee onye ya eje n'ime eluigwe a na-akpọ ka ebute akwụkwọ a na-akpọ akwụkwọ ndụ ka ebute ya. So ajụwazi onye ya nwụ na onwere onye kwere ịnwụ, but emechazi nwetazie ndị nwụrụ. Gordons so na the movie. Gordons wee nwụọ jezie ebute akwụkwọ wee chọwazie ego ya, because a sị onye ya eweta ya enye ego dị etu a. So ị na-ele ya ọfụma ị ya aghọta ya, because ọ sọrọ ụsọ. Mụnwa nwekwara aṅụrị na mmele ya. Enwere m aṅụrị na mmele ya. Daalụ nne. Ndị Igbo na-ekiri anyị, onye anyị na-aka na-akparịta nkata bụ nwanne anyị nwoke na-eme ihe ejije eji Arinze Okonkwo mara ya, bụ ihe nne na nna ya bara ya. Arinze Okonkwo bụ onye Amichi na Nnewi local government area nke dị na Anambra steeti. Onye ka anyị na-akparịta ụbụbọ tata, anyị ga-eje kiritu ofu n'ime ihe ejije ndị o megoro, maka na ha riri nne anaghị agụtụ ọnụ, mana anyị kiritu ofu n'ime ihe ndị o mere anyị alachiatakwa azụ. Nkata anyị na ihe anyị jiri wee kpọọ ya okuta bụ ime ka asụsụ Igbo hapụ ịbụ ihe furu efu, ka anyị kpaa nkata ka Igbo ga-esi wee gaa n'iru. Ọ ga-adịrị gị na mma, gị bụ nwafọ Igbo nke na-ekiri m. Aha m bụ Precious Okochukwu Okafọ. Daalụ. This is your last chance. Open up and get just a 6-month sentence. Otherwise, you're going for 10 long years behind these bars. Don, I can't. What do you mean you can't, Steve? You mean you're going to keep your mouth shut and rather pick up a 10-year term? Come on, Steve. Nobody's worth that anymore. This is not loyalty. This is madness. Absolute madness. Don, maybe I've gone mad, but I am not opening my mouth. Now or ever. Steve, remember your wife. Remember your wife. She needs her husband by her side. Remember your children. They need their father. Oh boy, come on. 10 years. That's what we're talking about here. Steve, you can't do that, all right? You can't do that. Just forget about yourself now. Think about your family. Think about them. Come to think of it, do you think your children will still recognize you in 10 years' time? Cha-cha-cha-cha! Igbo kwenu! Mwanu! Zwanu! Rienu! Mwanu!
nkịta sị ka atụpụrụ ya ọgbụgbụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa ama gbaa Igbo amaka ama na ụbọchị eke ndị abụọ ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara bụrụ ofu ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyịkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na ndị ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka ndị eji eje mba. nwanne m nwoke ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ị na-eme ihe ejije ọ ihe mere anyị ji wee sị ka anyị kpọọ gị oku ka anyị na gị kparịta nkata dịka nwa afọ Igbo kọwatụrụ anyị ihe ma maka ala Igbo otu isi mmadebe na otu Igbo si bịa ajụjụ ga-omikakwa abụ m ndị agbara ọhụrụ amụrụ m nna gboo so enwere ebe mma nke aka ọrụ m ka mma mana etu esi wee kọkwalụ m asịkwa m na Igbo bidoro na ala nri etu m si wee nọ na ala nri ka o bido na ndị nna anyị nwa welu si na gbakapụsizi ya jekasị obodo ebe niile dị iche iche ma ọmụnwa bụ ndị agbara ọhụrụ amakwana m na ndị Igbo bụ ofu asụsụ eji ekwụrụ o nwere ebe ọ ya bụ iri ọ bụ na esoghị Igbo ịma mbanye but enwere m aṅụrị na mbụ onye Igbo obi na-asọ m nsọ nke ukwuu na mbụ onye Igbo onye ala Igbo nọ n'ịmago n'ebe anyị bi a sị na ndị oyibo na-asị environment na-echenji mmadụ abatagonu m Lagos wee ebe a na-eme sọpịrị wee soro ha na-asọpịrị na-echefuzi ebe nshi but ebe odere gị na ya odere ndị ọzọ nọkwa ya ndị na-eme ka Igbo a na-apụta ana m ekenekwa ụnụ maka ịrapụ m kwuwe okwu nkwanụ ka m ga-esi sụcha Igbo ma etinyere oyibo na ya but etu a ụdịrị ihe a kịta na-egosi m that na ekwesịrị m ịmụta ya mụtachie ya ike ma ụmụ maka na anyị anyị nwere ike ịkpọ gị echi ka ị bịa chi anyị iwe bịazi ichi ị ga-asụ nrọzi Igbo m ga-asụ ndị nne na nna na-ekiri ihe iwe mba na-asụrụ ha bekee m ga-asụ bọtụ ịmagonu na ọma docha ferere etu anwa o kwesịrị ịdị ferere ihe ọ ga-eji wee kwesị ịdị ferere bụ na anyị ma ga-ama onweghị ebe ọbụla a sị na azụ ọlaedo anaghị ezo ezo n'ime ahịa na ịsụkwala ya azụ akọwatalụ m nke ihe ahụ ọ bụ ka m golden wee fish malite has no hiding place okay azụ ọlaedo ka nghọta ihe anaghị ezo ezo n'ime ahịa ebe ọ bụla ị pụtara ugbu a ndị mmadụ na-ahụ gị malụ onye ịbụ otu a nọ kịta ụfọdụ adịghị amakwa na mbụ Igbo tili asụtụkwa m nwa obele ha na-akpọ m afọ m zalụ na movie mana onye ọbụla mma gị na ị na-eme ihe ejije n'obodo anyị bụ Naịjirịa ya bụ na ị kwesịrị ịbụ ndị ga-abụ site na gị ụmụaka anyị ndị ọzọ ndị na-anaghị asụ Igbo esi na gị na-amụrụ asụsụ Igbo maka na ọtụtụ ụmụaka ndị amụrụ na Lagos na ndị amụrụ mba ọzọ dị iche iche ndị nọ na Amerịka ndị nọ na London ndị nọ na ala dị iche iche na ndị nke ahụ eje gbaa gburugburu ọ bụrụ ndị ugwu mụọ nwa n'ala obodo ọbụla nwa ahụ ga-ama asụ ala ugwu ndị obodo a anyị nọ na ha ebe ọbụla ha mụrụ nwa ha nọ n'ala bekee ha nọ n'ala anya ụmụ ha niile ga na-asụ asụsụ ha na-amarakwa na omenala ha jesi alata ha nwere ndị amụrụ ndọgoro 10 afọ na abụọ ebe ahụ ha amabeghị obodo ha abịabeghị Naịjirịa mana ha bịa ndị obodo ha sụrụ ha nsọ ha ma ihe ọ bụ nke kwa n'ife na kọọsụ nke ndị Igbo ọnya ka anyị ji wee kpọọ gị ka ị bịa soro gwa ndị na-ekiri anyị ugbu a ihe a ga-eme dịka otu anyị kpọrọ gị oku kịta ịza anyị ọnya bụ na ị chọrọ ka Igbo na-aga n'iru ya bụ na ụlọ akwụkwọ a na-asụ sọsọ ya bụ na ị chọrọ ka ihe dị mma ihe ọzọ m chọrọ ịjụ gị ugbu a bụ
dịka otu ịzagoro okwu a Chukwu ga-agọzi gị, ọ ga-adịrị gị na mma. Amen. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụzi, kedu asị na Igbo enwere eze, kedu ihe ị ghọtara na ya bụ na Igbo enwere eze? Igbo enwere eze o tegokwa n'ụwala ife ahụ anọkọta asị Igbo enwere eze, Igbo enwere bọta ilukwa n'obodo ndị ọzọ ị ga-afụ onye asị nọ eze gbara gburugburu na-abịa eze abịa na Nnewi enwere igwe orizu, abịa na mba ọzọ Obosi enwegasịrị igwe nwee even n'obodo anyị enwekwara igwe, mana abịakwa na-asị Igbo enwere eze, Igbo enwere eze. Ihe nghọtalụ n'ife anwa bụ Igbo nwere eze mana o nwere ịkwanyelu eze isi luili anụ bụ ihe n'anya Igbo anara akwanyelu ugwu n'ife kwesịrị ka akwanyelu ndị na-achịfe ugwu ife nchọpụtalụ ha adị akwanyelu ndị na-achịfe igwu, mana ine ya anya ofụma ị ga-aghọta that na ha ncha niile na-eje n'ihe anwa na-ekwu, ihe onye ọbụla na-ekwu asị na Igbo enwere eze. Igbo nwere eze mana ugwu a na-akwanyelu eze Igbo anara enya. Ije n'obodo ọzọ, ije n'ala ndị ọzọ asị gị na onye a bụ eze onye a, like ala ndị obodo anyị nọ n'ime ya, ịfụ onye bụ eze ihe esekpuru afọ gị ya ada n'ala isekpuru ya wee kenee ya, mana ịbụla onye Igbo asị gị na igwe orizu na-agafe ihe na-akwụla ọtọ nenegide ya mara ebe ọ na-eje, but o kwesịrị ịfụ igwe orizu ịda n'ala kenee ya. Ọ bụrụ omenala anyị, mana omenala ndị obodo a etu ha si eme. So ana m achọ ka Igbo wee ghọta ka a na-akwanyelu ndị nọ n'ọchịchị, a na-akwanyelu ha ugwu dịelefa sọpụlụ fa, because ịnọkwa n'ọchịchị ọbụrụkwa mfe ọ dịrọ mfe because asị gị chia ịma nkakwanụ chi, but because maka na m nọ n'ala ndị obodo a English a abịawakwa, anọ m n'ala ndị obodo a mbịazie fụ onye karịrị m na onye sọlụ m, o nwee ka m si akwanyelu ha ugwu, na-ekenefa afọ m na-ada n'ala ya ka m ji wee kwu na mbụ sị gị na environment gị ebe onye bi ebe gbanyere gburugburu na-akpata na-egosikwa na arụ onye anwa, because isi m kịta mbụla ejima ịhapụ ofu ejima n'obodo anyị bụ Naịjirịa, ịrapụ nke ọzọ na Amerịka, inye ha afọ 5 ọ afọ 10 ha bịakịta ọnụ, onye nke si na Amerịka environment ahụ echenji gị ya, mana ihe niile ama m ihe niile si na nne na nna na ndị na-asụ. Ọ bụrụ na nne na nna onye mụrụ ejima n'ebe a ofu na ebe ofu anọrọ ebe ne ha gbado ụkwụ na ụmụ ha niile ga-ama asụ asụsụ ha, o nwere ka onye nọ Amerịka na onye nọ ebe a hapụ ịma ka ha si asụ asụsụ ha. Ọ bụgodị na o nwere ihe ọzọ gbanwechara na ndụ ha, o nwere ihe mgbanwe dị na ndụ onye a nke nọ Amerịka, nwee ihe mgbanwe dị na ndụ onye a nke nọ ihe na-amakwa na apụgo for afọ 12 ihe ama na apụgo, mana asụsụ o si na nne na nna, maka si na otu isi tinye ji n'osisi, ma ọ bụrụ na ịkụnye ji n'ala, ọ bụrụ na itinye ya n'osisi ọ ga-esi n'osisi ahụ eto, ma ọ bụrụ na ịhapụ ya n'ala aka ji ahụ agwọrọ n'ala otu isi hapụ ya. Mụnwa na onwe m nọ na eso m na ndị kwenyere na otu nwatakịrị esi zụlite nwatakịrị ọ gaghị ahapụ ya ma o too. Akwụkwọ nsọ kwukwuru ya na zụọ nwatakịrị n'ụzọ nke Chineke, ọ bụrụ na o too ọ gaghị ahapụ ebe ahụ esiri zụọ ya. Ụzọ nke Chineke bụ ihe ndị oyibo na-akpọ morals, ọ bụrụ asụsụ. Ụzọ nke Chineke dị iche. Eji m nke a wee nye gị wee tụziere gị, ọ bụrụ na nna si n'otu ahụ, mana eji m ya wee tụziere gị. Ihe ọzọ m chọrọ ịjụ gị Arinze bụ ịnụgo nwaanyị, ụmụ agbọghọ ndị na-ekiri anyị, nwanne anyị nwoke anụgo nwaanyị. Asịrọkwa ngụ ka ọlụfa.
ụfọdụ ma ụfọdụ amarọ ọnụgo nwaanyị mụta nwa maka ọ bụrụ na ị na-etinye anya ịmara ọma mma ọ bụrụ na ị na-etinyele anya ọnụgo nwaanyị ọ na-ejesikwu ka ike kwa ọkwa ụkọchukwu ka ọ bụ ọ na-aka ọkwa ụka dị nne mụ na ya echiri anyị echichi ofu ụbọchị ka echiri mụ na ya echichi n'ụlọ ụka anyị agaghịkwa n'ebe ọ nọ maka m akwụọ Holy Ghost fire otu o si na-adị ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ịmụtago nwa ugbu a nwa gị a nwunye gị ọ bụkwa onye Igbo nwunye gị ọ na-asụ Igbo ị na-ekwe ndị Igbo na-ekiri anyị ugbu a na ị ga-akụziri ụmụ gị ka esi asụ Igbo iwu ha ncha ga-asụcharịrị Igbo ha ga-asụkwa asụsụ ndị ọzọ mana Igbo ya adịrịrị ha n'ọnụ mana because ịbịa nene ya ịhụrụ ya na-ekwuzi okwu etinye because ihe na gịnị ebudo because na maka na ọ na-abụ nnọlụkwa ana m echetachakwa bụ ha ga-anụ Igbo ofuma ihe mere gị hapụ ime ha ka ihe mere m hapụ imefa ọ na-abụ nne ọ gbadonu m inyere m aka maka na bụ because ọkwa n'ụdịrị ihe a ka esi ama ndị na-asụ Igbo but inyekwanụ m pass mark ịma na ntra ana m anwa ị na-anwa oke gị mana ị na-anwara ọfụma maka ihe ijiri anwa ọfụma bụ na ndị dịsị ka unu ka anyị na-enejeziri anya ịkpọkwanụ ka a bịa chiba ka ife wee dị mma maka na ihe ejiji unu na-emesi bụ unu nwa ji ya mụrụ ihe jirikwa ya na-akụziri anyị nwa ihe ya bụ na o ruo echi enwere ike anya sị bịa ka echi ya anyị ịlata ụlọ maka asị na ọ jiri ụlọ ekwe ebe o siri bịa anyị sị gị bịa ka ịlata ụlọ asị gị jee n'okpuru ọchịchị obodo dị otu a ka gị na ndị nne nwaanyị kparịta nkata ka ị gwa ihe ị ga-emere ha na otu ị ga-esi agbanwe obodo ahụ ka ọ dị mma ị gaghị asụwara ha bekee maka ha agaghị anụ ihe ị na-ekwu ịsụọrọ ha bekee ha ga-agbụ gị asọ mmiri a ga-asị onye ya na-amaghị asụ asụsụ ha ga-abịa ichi ha oyibo onye ha anaghị anụ ka ị ga-eji eme ka obodo ha dị mma ị na-aghọta nna ha ekwu ya ka o ji wee dị mma ka anyị mara ka anyị ga-esi kpọkọta ọnụ mara ka Igbo ga-esi hapụ asụsụ Igbo ga-esi maka na ndị ọcha kwukwara ya ọ dịkwa n'ihe a eji ezipụ ozi nke ndị oyibo kpọrọ ịntanetị ọ dị n'igwe eji ezipụsi ozi nke dịkwa n'ekwentị anyị ji si n'aka ndị oyibo ndị ọcha ebuola amụma n'afọ 15 n'afọ 22 na-abịanụ site taa na asụsụ Igbo ga-efu onwezi onye ga na-anụ asụsụ Igbo enigwe ebe ọbụla gba gburugburu na mba ụwa onwezi onye ga na-anụ asụsụ Igbo ya ka anyị ji wee sị ka anyị na ndị a mara aha ha mbụ ndị dịka unu na-abịakwanụ sụ Igbo maka na onye ọbụla hụrụ gị n'anya na-abụ ihe ejije ịnọ na ya pụta mewe ha na ọ bịa buru oche nọrọ anyị maka na ihe gị na-amasị ya enwere ndị hụrụ gị nwa n'anya iche ndị a na-akpọ fans bụ ndị hụrụ gị n'anya ọ bụrụ na ha na-ekiri mụ na gị ugbu a ha ga-achọ ime otu a isi mee ịsụ asụsụ ala nna gị ịsụ n'okwu nne na nna gị jiri zụọ gị maka na oyibo bịara abịa ọwụ ha asụsụ anyị ha agaghị abịa kụziere anyị asụsụ ha kpọrọkwazi anyị nwa lawa be ha maka na onwere ka mụ na gị ga-esi sụgide sụkarịa ha nwa bụ ndị kụziri anyị asụsụ a bụ English a na-asụ bụ ndị mmadụ ọkwa asụsụ obodo mmadụ ọkwa n'ihe eji kụziri anyị akwụkwọ gewe ntị ịgbaghawara m okwu a ndị enyi gị obi agaghị adị ha aṅụrị ma ha na-ekiri gị maka na enweghị ị ga-asị na ihe a bụ ihe eji azọ na ọkwa ihe eji kụziri gị ihe achọrọ m ka ị gwa ndị nkụzi na-akụzi asụsụ dị iche iche maka abịa n'ala anọ nwere ndị na-akụzi asụsụ ala anyị nọ n'ime ya nwee ndị na-akụzi asụsụ ugwu n'ụlọ akwụkwọ dị iche iche kedu ihe ị nwere ịgwa ndị nkụzi bụ ndị kwesịrị ịkụziri anyị Igbo kedu ndụmọdụ gị n'ebe ha nọ achọrọ m ka ị gwa ndị nkụzi a nye ha ndụmọdụ ihe m kwesịrị ịgwafa ọ ihe m ga-asị na m ga-agwakwenefa bụ biko mevenia unu ada na mba jisie n'ike a sị nọ nwayọọ nwayọọ ka eji eri ofe dị ọkụ na-emeni ya
maka na ọ ihe ọma ka unu megudi ya o nwere mgbe ọ ga-eyi eru o wee kwụrụkwa chim anyị ncha niile aṅụrị ọṅụ na Igbo alatala because isi m kwuwe ugbu a maka na isi m kwuwe ugbu a Igbo alakwala o mana ma chi ya eme amara ọ ga-echighata so ndị nkụzi biko mụnwa bụ Arinze na-ayọ na-emenụ Chineke ya gbuo n'ume n'aha Jizọs. O nwere nnukwu ajụjụ m chọrọ ịjụgo ugbu a. Ịma na inweelu ụgbọala nwee abịagonu m n'ebe mpaghara ofu n'ime ihe ndị na-eme dịka na ebe mpaghara ahịa maka ma m na-azụ ahịa abịago m hụtụ ụmụ ihe ndị na-eme tupu irute otu a achọrọ m ka ịkọtụrụ anyị iji ụwa gị. Ịma na ụfọdụ na-afụgo otu a heo na ha chọrọ ịdị ka gị. Achọrọ m ka ịkọtụrụ ndị bụ ndị chọrọ ịdị ka gị na ndị bụ ndị ihe gị na-amasị ka ị kọrọ ha iji ụwa gị ka o nwee ike ịgba ha ume. Amami na aghọta nne iji ụwa gị na ka isi bido na Arinze Okonkwo apụtara otu a chawapụ na enwere ihe bụ ihe mgbachi ụzọ na mgbochi ụzọ ịgabigachara wee nọrọ ebe nọ taa. Achọrọ m ka ịkọtụrụ ha na nchịkọta isi. Achọrọ m ka ịchịkọ ya bụ okwu achịkọ ka ọ bụrụ ihe na-ama m nọọ ihe tere aka ichetasịara anyị otu isi tasị afụfụ ụwa na ihe dị iche iche ịgabigasịrị wee nọrọ ebe nọ. Maka ihe mere ndị na-agwọ ọgwụ ego ji agwọ ọgwụ ego ha hụ gị na moto gị ha sị heo Chineke achọrọ m ịdị otu a onye ahụ aga soro ndị na-agwọ ọgwụ ego maka na ha amaghị otu isiri bido na ebe isiri tawa ahụhụ. Chineke wee ruo ofu ụbọchị wee gọzie gị wee nye gị ihe niile ị nwere tata. Achọrọ m ka ịkọtụrụ ndị bụ ndị ihe gị na-amasị otu isi wee jee ije a na-ekwukwanụ o nwere mbido mana o nwere njedebe ya bụ ọnwụ. Ọ mgbe ị pụrụ n'ụwa ịmalụ na ijelu one mana ịnọlụ ndụ n'ụwa nna nne ije ka dị n'ụkwụ. Mana esi m kwuwe m ga-asị kene na eme n'ife maka na mmadụ na-eme ife. Ịchọ ime ife ime ya maka na gụ na chi gị kwetere na akara aka gị nọ ihe ị chọrọ ime imeli ya gawa then with amara Chineke ihe elu ebe ahụ ị chọrọ ilu. Ejụọ m sị m kelu ka m si wee bido. Ịma na o nwerekwana onye a mụrụ n'afọ nne osi ọghara etu a na-amụ na nwata. Onye ọbụla bịara asị nwata a na-enye gị milk ị na-ebu a na-enye gị ala ị na-aṅụ ịnọgidozi buzie afụzie gị echasị he nwa ebuchakwa ọkwanye aka ka ọ na-adị. Ihe niile na-eme ma afịa nna azụ ma egwu nna agụ ma ihe onyonyo na-eme ha nche ebidorokwanụ taa o tegokwanụ mbidoro mana ịmagonu imecha nke taa ịrịa briji taa oru echi agụsịkwa gị ọzọ iyegharị so ọ nwayọ ka ihe eji megide ha welu. Mana ihe m ga-ekwu bụ chọrọ ife anwa na-enye gị obi aṅụrị ife anwa ya bụ na-eme obi a na-asọ gị ụsọ na-eme gị polina jee mee ya. Emeni ya maka na ịfụrụ Arinze, emeni ya maka na ịfụrụ Desmond Elliot, emeni ya maka na ịfụrụ Genevieve na ndị otu ha na-eme. Mee ya maka na ị chọrọ ime ya iwee tinyekwa uche gị n'ihe ị na-eme imegide ya ofu mbọsị Chineke agọzie gị etu Chineke si gọzie but ngọzi ya agwụbịara kwa ọ ka na-agọzikwa m na-agọzinye m na-etinyekwa m nya mmaji pụrụ mmaji maka na o nwere ebe m na-eje elubeghị m ebe ahụ mana n'ike nke Chineke m ga-elu ebe ahụ n'aha Jizọs m ga-elu ebe ahụ. Mana e nwere otu ihe maka o nwere ofu onye na-eme ihe soro m chia ihe mkpọrọ soro m chia ugbu a soro m chia ndị na-eme ihe ọchị kọmedi ịbụ nwa afọ Igbo n'eziokwu o wee kọọ ka o si wee jee na o nwere otu ụbọchị n'abalị ụgbọala n'ime abalị ka ya bịa mee ihe soro m chia na mahadum nke Lagos ebe a ya bụ University of Lagos na fa na-abịa ka fa bịa mee ihe ọchị. Onye kwuru ihe a bụ
basket mouth o wee si na ya nwere mbọsị ya chetala mbọsị ya gbalụ ụgbọala kwụrụ ọtọ wee si Bini wee lute Lagos maka na ya na-abịa ka ya bịa meghee soro m chi ya ya mechakwala ife a na-akwụrọkwa ya ụgwọ ife a nwere ife o tinye n'obi m mbọsị a nwee ife o tinye n'obi ndị niile na-ekiri ya fa wee malụ na otu ọra taa na ụgbọala niile ọ na-agba tata na o nwee ebe o si wee bido na amụrụ ya were ngaji ọlaedo wee mụọ ya ma wee zụọ ya na ogbere igbe na nke ndị oyibo na-akpọrọ ọgụ na-amụli otu esi amụ ụmụaka niile o wee chọba akalaka ya wee gụsịa mahadum wee nọ na mahadum wee na-eme ihe anyị kpọrọ ihe ọbụla obi gị nabatara na-atọ gị ụtọ gabi na-eme ọ na-atọ gị ụtọ ya wee na-eme ihe soro m chi ahụ na-atọ ya ụtọ nyanwa ka eji wee kwụ nwa ọtọ si n'ụgbọala na-agba n'ime abalị site na Bini wee rute Lagos mbọsị nwe ife o ji wee kwuo ya bụ ka mụ na ndị ọzọ na-ekiri ya bụ ndị ihe ọ na-eme na-amasị wee mụrụ na esiri na ada amụ nwatakịrị m ofu mbọsị oto achọrọ m ka ị kọọlụ m ofu ife mego na ndụ gị ịma nchefu echefu bụ otu isi wee jegide wee ruo ebe ị nọ taa nne ha erika ọ bụrụ ofu ma ịbụọ mana nke m ga-echeta kene bụ ịma na kamgbe m ji wee bido ihe onyonyo a na wee ghọta na wee abanyego m ime ya wee ghọta etu ha si eme mara usoro ha si eme ejenube m wee si be m pụọ ghara ịna mbọsị ahụ mana kama sinsi m ji wee bido ihe onyonyo a ọ na-abụ m pụọ o nwere ike ha si anyị na anyị ama nnakwata na anyị ga-ararụ mbọsị ahụ anyị a na-asịkwa aghụrụ aghọ bụrụkwa n'elu bed nọ larụ ị nwere ike rarụ ebe ọbụla ịfụrụ maka o nwere mgbe m jere mee ihe onyonyo n'Enugu ịmagonu ebirọnụ m n'Enugu and etinyere anyị n'ihe a na-akpọ họteelụ so n'ebe anwa ka anyị nọ chi a na-eji na-asị ebe ka m ga-ararụ asị m nna ị bịara ọfụrụ nsị ya nna na ọ bụrụkwa na m bịara kama ka ebe m ga-alarụ ha wee nye m n'ụlọ ehi ebe ehi nọ n'akụkụ ya ehi anwa bụ nnọọ ọ nọ nnọọ nwayọ n'Enugu mma nchefu dị echefu mgbe rahụ nnọọ na-achala wee rahụ na-ewolu akpa mmelu tinye isi m wee larụ na-echi wee fụ wee yiri isi ebe a ka m nọ and n'ihe anwa m jere je mee akwụrọkwa m ụgwọ maka Chineke ka a na-agwa gị akwụrọdụ m ụgwọ onye mmesịrị onye dị manụ nwe ya nụ ngwacha ya ọsị m nna nọ etu a ka esi eme na mgbọsị ị ga ha acha kịta ma ichefuzi anyị bụ m hapụ na ihe a ya aga n'afịa ọkwụ ya ayọrọ m ego moto wee lata obodo and ihe a mere na ọdụm ka ọ n'ahụ 97 ka o mere o tego ezigbo aka mana adị m echefu but ruo taa even some of onwegokwa ụmụ ihe onyonyo mme akwụrọkwa ụgwọ mana maka na obi m dị m ya and ọ na-enye m obi aṅụrị na nne m ya wee jiri maka ya na-eme ọ na-abụ njecha nata ndị be anyị asị m ka ekwa n'ihe enye gị ana m elefa kama m ga-agba mbọ gote ụmụ bred a na-akpọ awa ladies wee gote ya ego nyata n'Ọnịcha because makara ahụ a na-ele ọ na-abụ ngote ya adị m ekwe ka m buru ya nata mana na-abụ buru ya nata ọ na-ajụsi oyi but ana m atụ ya n'ọkụ sọsọ bred awa ladies anwa ka m ga-ebunata ọ na-abụ mbunata ya eto onye nwanne m nwoke na-ala ike o ji je emugudo tii ọ jụzie m kere ihe enye m na fim si m awa ladies anyị tara ọ bụghị ihe ka nọ ya ka enyere m so nsi etu a na-eme ya wee na-aga but ruo taa ọ dịwago mma and ekele m Chineke ọ dị mma unu fụ ka nwanne anyị nwoke si kọrọ anyị ji wee n'ofu ihe ọma nchefu echefu ya bụ gị bụ onye na-ekiri m chọrọ ka ihe ị na-eme gazie ozugbo ya bụ ndị tata ma enwerịrị ego tata onweghị onye pụtara ụnụ nwee ego ozugbo o nwere ihe bụ usoro eji eme ihe ọ gwago anyị otu usoro o si wee jegide wee ruo ebe ọ nọ tata
anyị fụrụ ka ya bụ nwoke agadaga nwoke anyị na-anọ si wee jegide wee ruo ebe ọ nọ tata. Ọ bụrụ na ị na-ekiri m ugbu a, onye anyị na-anọ bụ Arinze Okonkwo nke na-eme ihe ejije na ala anyị bụ Nigeria. Anyị ga-eje ka anyị kirịta ihe ndị ọ na-emepụta bụ ihe ejije. Anyị kirịta anyị ga-alachitekwa azụ. Aha m ka bụkwa Precious Okochukwu Okafọ nke na-ewetara gị ndị ama ama n'oge Igbo Amaka site n'ụlọ ọrụ anyị. Ọ ga-adịrị gị na mma bụ oge bụ nwafọ Igbo na-ekiri m ugbu a. Now, Dawn, what exactly is happening to my husband? Calm down, Angela. You see, some people are framing Steve up. Very powerful people. But what did he do? I don't know, but I'm doing all within my power to pull him out of it. What are they alleging that he has done? What? Mother. What? Steve. Steve, a mother. But that's impossible. That's not my Steve. Steve cannot hurt a fly. That's the point. That is the point. But you see, this is Nigeria. Anything can happen. But who are these people? The American embassy. Oh my God. Oh my God, what is happening? What is happening to me? Look. Calm down. Calm down. Just take it easy, all right? Now listen to me. Listen to me. He said you should give me his checkbook so that he can sign for you to withdraw some money and transfer to your own account. All right, I'll get you the checkbook, but I have to go with you. No. I must go with you. No, you mustn't come with me. He said you shouldn't come with me. Just stay back home. But I said I have to see my husband. can't Do you come with understand me. that? Stay back home and take care of the kids. I'm gonna do that. All right? Now get me the checkbook. Here is it, the checkbook. Okay. I have to take my leave. Oh, please, I want to see him, okay? Don't worry, I'm going to come back later tonight. Please do me a favor. What is it? Just do something, just anything to get my husband from me. It's okay. Take it easy. Of course, I'm going to do everything for you. I'm going to do it. But look, you have to stop crying. Steve is not dead. Look, he only had a business misfortune, which is a normal thing. It happens all the time. Okay. Please take care of yourself, okay? I'll be back. Thank you. Igbo Amaka, ndị eji eje mba.
ndị Igbo ekene m ụnụ aha m bụ Arinze Okonkwo biko na-ekele m Igbo amaka ebe a bụ ebe a na-afụ ihe na-emenụ na-anụ ihe na-emenụ wee na-ekwu maka ihe na-eme n'ala Igbo mụ onwe m na-ekili ya ngwa kilirenụ Igbo amaka kilirenụ Igbo amaka ka ọ dịnụ Igbo amaka ndị eji eje mba. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ isi na ị na-agụ egwu. Achọrọ m ka ị gụtụrụ m obere egwu. No, kere ụdịrị egwu ịchakwa. Agụrụ m egwu Igbo nụ. Ị ga-agụrụ m egwu ndị oyibo nwere ndị oyibo. Abụ m onye oyibo kịta. Mba nekere m anya ọfụma iyi m onye oyibo. Mba Igbo adị Igbo. Abụ m onye Igbo. Igbo chara acha. No, wee bụrụ nnọọ taa olu m adịrọ chakwa mma. Dube ya otu ọbụla osi na dị na chikwado eke ndị Chukwu kegburu ndị Igbo mma. Ama m ọtịmago n'ihe egwu o nwere ike obi ya adịrị gị pọnila iwe ya na-agụ n'ụlọ. Ọkwa obi dị gị mma, obi adịrọ gị mma taa. Obi dị m nnọọ mma ma ịmagonu kemgbe ụtụtụ aka m erirọkwa nri mata ịma na ọ bụrụ na m erirọ nri mma ngụtakwa ọfụma. Gụwa nkụsi menye gị nri. Gụwa menye gị nri. Hey, precious Abia. Holy Ghost, help me. Holy Ghost bụ mmụọ nsọ. Mmụọ nsọ nyere m aka. Yawa. Ibu Chukwu ịbụghị mmadụ Ibu Chukwu ịbụghị mmadụ onye na-eme mma Ibu Chukwu Ibu Chimo Ibu Chukwu ịbụghị mmadụ ọkwa gị si na ị ga-eburu m ibu otu a ka ọ dị Jizọs. Ọkwa gị si na ị ga-abụ nke m nale anọ m n'iru gị ka m keta oke n'ime gị. Ịfọrọ na igosi unu fụrụ ihe njisi unu na ọkwa ụkọchukwu maka unu ọbụ ndị na-enye anyị gba o ezigbote ụkọchukwu na-agụ egwu n'ụlọ ụka unu fụkosi were ezigbote ọnụ ọma unu anyị amazikwa nke amazi m nke nkwa akwụna na mmụọ nsọ adakwasago ewe njebeze n'igwe jee tukwuru anị ka ị na-agụ egwu a ọ ga-adịrị gị na mma Chukwu ga-agọzi gị mana achọrọ m ka ị were Igbo amaka gụọ egwu. Igbo amaka mmụọ nsọ nyere m aka. Ọ ga-enyere gị aka. Ke na ụdịrị egwu ị chọrọ egwu enwe nke ọgụ onwe nke ịgụrụ nke ọzọ ịgụọ kilibenu Igbo amaka kilibenu Igbo amaka kilibenu nke ahụ ọ dịrị gụọlụ m ya ọzọ n'ụlọ ịka chọrọ ịka anụ ya nke gụọlụ m ya ọzọ enwe ike ịgụgharịa ya gụọ ya n'ụdị ọzọ maka m agụgo nke a agụgo m mpaghara nke a gụọ mpaghara ọzọ. Ụmụ ụwa mee unu anụgọnụ ọkwa na Arinze na-agwa unu si Igbo amaka nụ ụmụ ụwa lee bịanụ leenụ ọkwa ihe ọfọ na-emenụ ọkwa na Igbo amaka biko nọlọdụwe ka nkọwalụ gị si Igbo amaka nwanne m Igbo amaka kilivenu no Igbo amaka kilivenu lo Igbo amaka n'ihe onyonyo Igbo amaka kilivenu le Igbo amaka onye Igbo niile Igbo amaka kilivenu le Igbo amaka. Nke a bụ nke ije na studio gị mezie edit anyị agụghalizie ya anyị jeje gụ nke agụ
na ịma na ihe ekwesịkwa na inye gị ihe ntụrụ ugo. Ịma ihe m na-akpọ ntụrụ ugo. Ịma ihe ọ bụ? Afọ otutu. Ntụrụ ugo. Ịma enwe ihe a na-akpọgasị akpọ bụ ihe ntụrụ ugo. A na-enyesi ndị ife ntụrụ ugo. Ịrụ ọrụ ọfụma. Ihe ndị oyibo na-akpọ award. Achọrọ m ịgwa gị ya n'oyibo maka abụ m nwa afọ Igbo. Echekwa m na afọ eji malụ mmadụ ntụrụ ugo. Ezumezu n'Igbo. Achọrọ m ịgwa gị ya n'oyibo ka ị hapụ ka ịghọta ya ịmụta ha na ịma na ndị a nọ n'ụlọ bụ nwatakịrị agadaga nwoke a nsị na mma abịa kpọrọ kụziele ya Igbo. Nke a m gwara gị ya jee kụziele ya maka ọ na-etonite gị na nwunye gị ejisi ike na-akụzili ya Igbo o wee nwee ike ịkụzili ụmụ nwanne ya ihe anyị na-asụ na aka ihe ọzọ nchiju gị bụ ihe dịka ihe ntụrụ ugo one ka ị nwetagoro eri ji wee mebe ihe onyonyo. Ihe ntụrụ ugo a o nwezi ike esi enye ya ụfọdụ n'ime ha na-enyechazi ndị kwesịrị ekwesị a na-enyesi ndị ma mmadụ. O nwekwanụ nke njegolo wee maa nọ ndị ma mmadụ ka enye mana ndị nke m nwetago bụ maka ife m metere ka eji wee nye m ya. Ọ dị atọ ugbu a atọ ka m nwetakwa ana m ayọkwa ka a na-enyekwa m ndị ọzọ mana atọ a m nwetara ọ na-abụ ụtụtụ ọbụla ekele m Chineke si Chineke igwe wee n'ime mmadụ niile a nnọọ bụrụ mụnwa ka a fụtara wee si nna mee ya jide si eji m ya mana ama m na ọzọ ya mmụọ ya abịa. Ọ dị mma ọzọ na-abịa n'aha Jizọs. Ama m na mkpọ gị ọzọ ị ga-aza maka oge anyị na-akụzi kwapụrụ anyị kpọọ gị oke ọzọ ka ị ga-abịa. Gịnị mee m ga-abịa. Igbo ndị ọma na-ekiri anyị unu hụrụ ka anyị na nwanne anyị nwoke si wee kparịta nkata tata anyị na-asị gị Chineke gọzie gị ọ ga-adịrị gị na mma. Unu fụ ka anyị na-esi wee kparịta nkata tata oge anyị na-akụzi kwarapụm mana anyị o kwetaghị anyị kwa na ọ ga-abịakwa ọzọ ka anyị na ya nọrịkọta kpaa nkata otu Igbo ga-esi wee na-aga n'iru. Aha m bụ Precious Okochukwu Okafọ nke wetara unu ndị ama ama n'oge Igbo Amaka n'izu ụka. Chebirikwanụ m n'oge a n'izu ụka ọzọ ka mụ na unu kparịtakwa nkata dịka otu Igbo ga-esi na-aga n'iru. Ịbụ nwafọ Igbo ọbụla ebe ọbụla ị nọ achọrọ m ka ị na-asụ asụsụ Igbo n'ihi na Igbo amaka. Ọ ga-adịrị gị na mma. Chukwu gọzie gị. Gị nwa bụ onye si na mba ụwa niile wee kirie m ugbu a. Daalụ m. Chukwu gọzie gị.